onye siri beleta n'onye n'ọbụ njọ nụ ifi na-ekwu n'ọbụ njọ onye gwara gị nụ ifi na-akọ n'ọbụ njọ ịkọlụ mmadụ onye ịkọlụ ka kọzie n'onye ọzọ nụ onye siri chere kene beleta n'onye onye siri n'ọbụ njọ onye akụkọ beleta n'ihe onye akụkọ onye akụkọ beleta n'ihe onye akụkọ onye asịrị onye akụkọ onye asịrị onye akụkọ onye asịrị onye akụkọ beleta n'ihe onye akụkọ biko beleta n'ihe onye akụkọ beleta n'ihe asị gị biko beleta n'ihe onye akụkọ beleta n'ihe onye akụkọ ifi na-ekwu n'ọbụ njọ onye akụkọ beleta n'ihe onye akụkọ ifi na-akọ n'ọbụ njọ beleta n'ihe onye akụkọ onye asịrị onye akụkọ beleta n'ihe onye akụkọ oge nwambe mụ na-ekwu ife na-emela ka onye siri bụrụ mkpaghalịbanụ ife na-emela ka onye siri bụrụ mkpaghalịbanụ ọnụ na-ekwu njọ n'ọnụ kwuru mmanụ ọnụ na-ekwu njọ n'ọnụ kwuru mmanụ ife anya fụnụ ọnụ ebulu ụlọ kaghalịba ife anya fụnụ ọnụ ebulu ụlọ biko beleta kapi ọnụrụ n'ihi n'eziokwu na kapi bụ n'ogologo nụ ya mere nji kwụsị na onye nwere kapi bee ya ọnụ maka onye asịrị ga-ebutere onwe ya ị ga-ebutere onwe gị okwu onye asịrị ka nkwụ ọnụ biko beleta n'ihe onye asịrị beleta ọnụ onye asịrị obeleta ọnụ lenu m n'ọbụ m na-ekwunu ụmụ ibe ogede m ti n'omume ji mefe wee bịanụ ụmụ ibe ogede m ti n'omume ji mefe wee bịanụ ife m na-akọwa ọ bụ ife melu eme ife m na-akọwa ọ bụ ife melu eme ofu nwoke mụ na ya dị mmanụ ọ bụ ezi ọyị ezigbo ọyị mfụ n'anya mụ na ya kwa eli mụ na ya kwa mụọ anyị jebe n'ọbụ mụ na ya kwa ejenụ anyị laba n'ọbụ mụ na ya kwa anyị ji ofu obi ka anyị ji eme ife nụ onye mụ na ya kwachitara n'ụwa nwanne m o lezienụ m anya si n'ụkwụ m dị ụkwụ ọnụ ụmụ ibe ajụjụ ka mụ na-ajụzinụ akwa ebe ihe ya egbe nwanne m ọ ga-agbawo m dị ka nụọ akwa ebe ihe ya egbe n'ụwa na ọ ga-agba m dị ka nụọ onye asịrị biko belọnụ ihe biko beleta ọnụ ihe na ife na-ekwu na ọ bụ njọ ife beleta ọnụ gị na ife na-ekwu na ọ bụ njọ onye asịrị biko beleta na ọ bụ njọ onye akụkọ onye asịrị beleta onye akụkọ onye asịrị
beletanio iko chiga n'ọba alụọ onye akụkọ beletanio ifi na-ekwu n'ọbụ njọnụ onye akụkọ beletanio onye akụkọ na anyị bụzi ofunu onye akụkọ beletanio kedu ife iji n'afa m ekwunu onye akụkọ beletanio onye akụkọ onye asịrịọ onye akụkọ onye asịrịọ onye akụkọ onye asịrịọ onye akụkọ beletanio onye akụkọ akọwanụ ife ọnụ na-ekwu n'ụwa na ife ọnụ na-ekwu n'ụwa eleko ọnụ kwuru njọ ọnụ kwuru mmahie ife anya fụlụ na ọ bụ ọnụ ga-ekwunụ ife ọ bụ n'anya fụlụ ọnụ agbaba ọsọ kwuo ma ọ dị mma ma ọ dị njọ asị na ọnụ ga-ekwu mma ọ dị mma ma ọ dị njọ n'ụwa na asị na ọnụ ga-ekwu njọ ya bụkwa na onye nwụrụ nkapi biko belata nkapi ọnụ maka ọnụ kwuru njọ uteze ka eji ma ya ikpenụ ọnụ kwuru njọ uteze ka o ji kaba nganụ omejọ biko selata aka gị nụ omejọ biko selata aka gị ife ọnụ na-ekwu n'ụwa ọ bụ ya aka na-ekwu okwu ya gezienụ ntị ka unu nụ maka akụkọ onye asịrị maka ife onye asịrị na-eme n'ụwa n'olikakwanụ ụmụ ibe ga-etela m ntị ka akọlụ na akụkọnụ akọlụ na akụkọ na-esi m olu wee bịanụ o nwere ofu nwoke mụtalụ m abụọ ọ mụtalụ m na abụ nwanne m ofu ke bụ Uchenna ya ka nna kwunu kọzọ bụzi Chimezie nwanne ka ịnụ olu m Chimezie na Uchenna fa abụọ bụ nwanne Chimezie na Uchenna ya fa bụ nwanne fabụ wee gaba n'obodo wee gbabazie n'mbọnụ Uchenna ya wee gbaba mbọ wee gbaba mma kpata ego dị ya n'aka ọ batala ego batazi ememe obodo mmanụ ọ batala ego bataba emezi obodo fanụ Uchenna ya mụ o ji ego dị mmanụ ife obe ọ na-eme ifenụ ife obe na-eme ifenụ ifuna Chukwu gozili ya gozi nọ o jidele nwanne ya wee mezie ya ọfụmanụ Chimezie bụ nwanne ya ọ na-enyelụ ya aka nụ Chimezie bụ nwanne ya nọ na-enyelụ ya aka kọma Chimezie ga-ayọba Chukwu ife ọmanụ n'isi nwanne ya obido kọchabanụ nwanne ya ọ sị na ego nwanne ya bala bụ ego ọjụọ ọ sị na nwanne ya gala gwọzie ọgwụ ọ sị na nwanne ya nọzikwa ọkọtụ na ego nwanne ya bala n'eziokwu na ọ bụ ego ọjụọ onye asịrị eletọnụ ọ gwala onye ọzọ ga-akwakwa onye ọzọ ife nna kọwa bụzi maka ndị asịrị ifebe nwanne gị na-aga n'ilu biko yome Chukwu ka nke gị welu ya taa
maka ngozi nyere nwanne ya o mesi oge lu aka nụ onye siri beleta n'ohe n'ọgụ njọ akọzi n'ifi n'afọ gị ka na-akọwanụ akọzi n'ifi na-amala anya ya oyi mụọ iche ikwuo biko kwukwe nke ma anya ya iji kọ biko kọkwa nke ma anya ya nụ ebuzi na mmadụ ibe gị wee na-akpaghalịnụ ọkọ nke mmadụ ịkọsigo nke gị ọkọ nke mmadụ ịkọsigo nke gị nụ tupu isi mmadụ wee bifo bụ n'anya nụ ezi onwe gị anya ka ịma na ma nwere ka ịbụ n'anya gị onye siri gị ka na-agwanụ ifi na-akọ na Chukwu na-afụ ya ifi na-ekwobasi igwe na-afụ ya nụ ị na-akọ mma Chukwu na-afụ ya ị na-ekwu njọ olusabi n'igwe na-afụ akọzi na akọzi n'ifi na-amaghị anya ya nụ ekwuzi n'ifi na-amalụ onye sinyo beleta onye sinyo beleta onye si n'ifi na-ekwubu njọ onye si n'ifi na-akọba alụ egwutila onwe m nụ ka ndị mmadụ bụrụ m gaga n'ebe wesi n'ekwu na bụrụ ọgwụ m ụwa ka mgbe m nụ egwu bụlụ ibu nụ ụwa na-egwu ebukanụ oyimụ nwambeta tibe egwu nụ ogetika Chijioke nụ Chijioke tibe egwu nụ ogetika ji ndị kokwe nwanne m ụwa na-egwu ebukanụ ịmana ife ị ga-eme biko oyimụ melu gaba n'ilu ma gakọla mmadụ ọnụ ọ bụ na imebe mmanụ ndị mmadụ ga-abụlụ gị kọba abụlụ gị gaga leba ma ọ bụkwa na imebe njọnụ ofu ọnụ a ga-ekwukwa gị gaga leba na-akpaghalị ya bụ na ife ọnụ na-ekwu n'uwele kanụ ya bụ na ọnụ kwụlọ njọ n'ụkwụrụ mmanụ onye maazị Ifeanyị ga-eme ọnụ ọnụ ekwukaligo na onye maazị Ifeanyị ga-eme ọnụ ibe n'ime afịanụ ọtụtụ egwu dị n'ime afịanụ ọkwa ndị mmadụ tiri egwu ofe oyi m nwoke n'Enugu steeti tibere egwu wee tisie nwammeta wee bugharị egwu ya nụ obodo asizie na egwu m ụzọ n'ụsọ ụfọdụ mmadụ akọchasịba nwambe si na ọ bụla egwu ya na-akọchazinụ ọ bụ gị bụ Chikelia n'elu ụwa onye siri belọta n'onye na-abụ njọ akọchazine mụrụ onye si na-ekwutọ si na-eme ka etile egwu onye si na-akọchazine ka etile egwu onye siri oke nna gwa onye siri niile ekwu alụ kedu ife na-ebute egwu n'etiti di na nwunye ma ọ bụ na siri onye si niile ga-ekwukwa alụ ile nwunye semokwu n'ọba asịrị butela di na nwunye ji wee gbakee onye asịrị oyi na-adị na mma ma eweta asịrị n'ime ya nụ oyi na ọya gbakee onye asịrị mmadụ na mmadụ ibe ya na-eme biznes ọ bụ na asịrị bata n'ime ya biznes aghasa na onye ọbụla echebe onwe
na-amaghị ihe onye siri ike na gwanụ ị ga-ekwutekwanụ ka iji jebe nganụ onye asịrị anụnụ m ka m tiri egwu onye asịrị ka anụnụ m egwu ka m na-eti onye asịrị biko beleta n'ihe biko beleta n'ihe ife na-ekwu n'ọbụ njọ biko beleta n'ihe ife na-ekwu n'ọbụ alụnụ biko beleta n'ihe onye asịrị obeleta n'ihe onwere nkapị ibe ndị nkapị ọnụ onye asịrị biko beleta onye akụkọ onye asịrị onye akụkọ beleta n'ihe biko beleta onye akụkọ beleta n'ihe onye asịrị beleta onye akụkọ beleta n'ihe ife na-ekwu n'ọbụ njọ onye akụkọ beleta n'ihe ife na-ekwu n'ọbụ ọlụ onye akụkọ beleta n'ihe ị ga-ekwukwe nke ịma anya ya onye akụkọ beleta n'ihe ị ga-ekwukwe nke ịfụ n'anya onye akụkọ beleta n'ihe ife na-ebu na-ebute nsogbu onye akụkọ beleta n'ihe onye siri biko beleta onye akụkọ beleta n'ihe ịgbasasị n'ezinụlọ onye akụkọ beleta n'ihe ịgbake na di na nwunye onye akụkọ beleta n'ihe ịgbake na nwanne na nwanne onye akụkọ beleta n'ihe onye akụkọ beleta onye akụkọ nwoke ime anya ya rụ biko kwukene nke onye akụkọ beleta n'ihe onye akụkọ beleta onye akụkọ beleta n'ihe o nwere nkapị bekene nkapị ọnụ onye akụkọ beleta n'ihe n'ihi na nkapị bụzọ ọnụ ogologo onye akụkọ beleta n'ihe onye asịrị onye akụkọ beleta ọnụ biko beleta ọnụ onye akụkọ beleta onye akụkọ na fuzi kono mono onye asịrị beleta agbakezina nwanne na nwanne nụ etizina nsogbu nụ ebe nwanne na nwanne nọ abụ na mụnụ beleta n'oyi n'ọbụghị ka nna akwa onye asịrị na mụnụ lekene di na nwunye bezi n'udonu ya ka onye asịrị batana n'ime ojide di na nwunye wee gbakesịa di ya oge ọbụla fa nọzi na nsogbu nụ oge ọbụla fa na-esezi kwunu ogene kpatara ya ọ bụ ife asịrị na-ebute onye siri beleta onye akụkọ ukwe nke ịma ihe ya nụ ịmara ka ịma ka ikwu ọnụ ma ga-ekwu n'eke na-amaghị asị na-eme nke asịrị gị oisienu Uchenna asịrị gị ị na-ekwukwe nke ịma ya na kọlụ ịmanọ na-ebute onye sili bachala anya inu onye sili beleta
onye siri beleta ife ọnụ na-ekwunu welikanụ ife ọnụ na-ekwunu welika anya fụlụ ifenụ ya ka ọnụ gala kwụzienụ wee kwụzienụ nke dị njọ ala nke ọmanụ akwa ka wee kpọba ya onye ọma akwa ka wee si n'ọkasị mma ọ bụ na iche ikwu okwunu kwunu nke ịma anya ya ma ga-ekwu n'eke na-amaghị anya onye asịrị ya Okechukwu n'ọbụ m na-ekwunu n'ebe nneti egwu m nụ egwu m ka mmazi anya ya amamife ọzọ nụ na nke mmazi anya ka m na-eme egwu mmalụ ka mụ na-etinu ndị na-alụ ọlụ ụlọ alụzili amamotu esi alụ ọlụ ndị na-azụ ahịa na-azụzi n'ahịa amamụ ka esi azụ ahịa egwu ka mmalụ anya ya n'ụwa egwu m ka m na-etinu onye sili beleta n'oyi n'ọbụ njọnụ onye sili beleta n'oyi n'ọbụ anụọ ife na-ekwu n'enonwe ife na-ekwu n'ọdụ ma njọ ife na-ekwu n'enonwe ife na-ekwu n'ọbụ alụọ biko chukwu ese tupu ga-ekwu n'ife na-ekwu nọ biko lezi anya tupu ikọba onye na-akọchazi na mmadụ ibe gị na mmadụ ibe gị bụ nwanne gị onye asịrị obeletana onye asịrị obeletana biko beletana ife na-ekwu n'ọbụ alụọ biko beletana ife na-ekwu n'ọbụ njọ onye asịrị biko beletana ọbụ alụọ onye akụkọ onye asịrị onye akụkọ beletani biko beletani onye akụkọ beletani ị na-akọkwa nke ịbanye ya onye akụkọ onye asịrị onye akụkọ beletani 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 onye akụkọ